rolumo nabumonya mumae ike chukwu kike ibonya mumae amara yahuwa jindugie amarokono ahia nebube yahuwa kijaga ebube ndị nsọ ibonya mumae asị m ụwa nụrụ olu m n'ihi ibonya mumae ike yahuwa kijaga ike jabamba ibonya mumae amara yahuwa jindugie ibonya mumae nebube yahuwa kijaga ebube ndị nsọ abụmonya mumae asị m elu ụwa nụrụ olu m n'abụmonya mumae ike yahuwa kandiaga ike jeme nganga abụmonya mumae mamara yahuwa jindumo amarokono ahia abụmonya mumae nebube yahuwa kandiaga ibonya muma master prophet ibonya mumae ma ike yahuwa kijaga ike chukwu okike amara yahuwa jindugie ibonya mumae mebube yahuwa kijaga Udo, this is the Master Prophet, Young Joshua Yawins, the wicked one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ụbọchị taa 13th of July 2026. Yesterday I wanted to speak on this matter, but I didn't have liberty. And I tried to talk on this issue, but I didn't have liberty. And I have to turn the camera off and take a rest because I was also exhausted and I lost energy. And right now I am strong. Simon Ekpa is Mazi Nnamdi Kanu's disciple. And Simon Ekpa tried to communicate this to us when he was with us. But because of the Gitagabozo and the propaganda they was set against Simon Ekpa, it made it difficult for us to understand truly in Simon Ekpa mege. Ya wuru na ejide hu Simon Ekpa ejide. Mazi Nnamdi Kanu ihe DOS mere, they will not do it. Ya wuru na Simon Ekpa, because Simon Ekpa ananaha the struggle already. Simon Ekpa ebiti ene Chike Doziem na nwanyị na akụrụ ha ekpe. Simon Ekpa ebiti ene ha niile. So ya wuru na Simon egide hu Simon Ekpa, DOS anaghị enyule mmamịrị elu. Ugbu a ka anyị matara na Simon Ekpa wụ the secret weapon Mazi Nnamdi Kanu nwere against DOS. DOS plan of the ịkpapụ Simon Ekpa so that can ha deal with Mazi Nnamdi Kanu. That was the strategy.
And don't hear me every time. Honey, a present Simon Ekpa. Simon Ekpa na-egbu mmadụ. Simon Ekpa na-emeke. Simon Ekpa zuru oshi. Simon Ekpa na nwaanyị. Simon Ekpa mereke. Simon Ekpa na-emereke. Simon Ekpa na-agbuchi ndị mmadụ. Ha na-ericha anụ mmadụ. Ha na-emeke. Ha na-akadịrapụ ndị mmadụ. A na-eblame Simon Ekpa. Anyị ama na onye ha na-achụwa ọkpa. Nnamdi Kanu. Nnamdi Ezebiro. And immediately egidere Simon Ekpa. Mgbe ohu ka Chike dozie mụ na that efulefu nwaanyị ịhụ Mazi ịhụ na-akụrụ ha ekpe change the strategy to attack Supreme Commander Nnamdi Ezebiro. In the beginning, you have to understand, the working one, I was in the beginning, from day one. The first person in this, or the second person, made a program, or either the first or the second, the mere come with you, Mazi Nnamdi Kanu on Potra. Go so no bla why 2 weeks later, Matazi him face wezo mwani highway. Umwani highway na Simon Ekpa. Egekwele ihe mkpuru na ugbu a ibido na ha mna gijiji akpọ na Simon Ekpa. Ihe echiri mewu attack now. Because you are not with Simon Ekpa. You are trying to create more problem for Simon. So, gane ihe m na-ekwu efule ka gane. Enweghị onye nọ n'ala Igbo m na ga-akpọ aha. Simon Ekpa was my enemy before. Chike dozie mụ na nwaanyị na-akụrụ ha ekpe na Ojuofo na-epresentere n'anyị na Simon Ekpa wụ onye na-eme ihe ọjọọ niile ndị. Anyị ama na ọwụ Maazị Kansa wụ onye na-epushu Simon Ekpa na-enye information si ya na onye nọ na dungeon na isi ara ya mma. Na onye nọ na dungeon cannot make decisions. Mgbe Simon Ekpa kwugo ihe ha chọrọ ka o kwuo, ha na-eyuzu Simon Ekpa a na-eweta ego ha na-ekeri. Mgbe Simon Ekpa bịara mata na ya dị loyal to Nnamdi Kanu, but na these people adịghị loyal to Nnamdi Ezebiro. Simon Ekpa sị, ele otu m ga-eji tinye isi m na ihe a na-akparị m, a na-eweta ego anyị na ha na-ekeri. Why don't I stand on my own and be my own man? Simon Ekpa challenge Ojuofo. Madam Ojuofo apụtazie declare war against Simon Ekpa. Mana na Simon Ekpa nọ na meeting mgbe a na-discuss 700 and something thousand IPOB. Simon Ekpa nọ na the meeting. Simon Ekpa nọ na meeting niile discuss ihe niile ụmụanyị highway for the first year, second year. Simon Ekpa na ya. Simon Ekpa the preview for Simon Ekpa nwere information niile. Simon Ekpa was on camera with Mazi Kansa at least not less than 10 times. Simon Ekpa bụ information gbasara Mazi Kansa. Simon Ekpa bụ information gbasara ụmụanyị highway. Because of Simon Ekpa nupụrụ isi, ọ chọzighị ịnọ order from Ojuofo, ọ chọzighị ịnọ order from Uchechi Kansa. Simon Ekpa bụ utu. Ya sị mba na ya ga-stand on his own. Even challenge madam ya wụ Dr. Nelly Ofegbu mụ na ya dị na mma. Simon Ekpa akụtụcha ha niile. Pụrụzi on his own. Ọwụ naanị na ọ pụrụ on his own. Simon Ekpa declare ya na ya the truly support of Supreme Commander Nnamdi Ezebiro. Na ya wụ disciple. So na ihe ọbụla a ga-eme ka o nwee isi ka ọ na-aga n'ihu ka Supreme Commander pụta na ya ga-eme. Asị ya weta isi agbụshi,
agbụshi na ya ga-eweta, asị ya weta ishi nna nwere na ya ga-eweta, asị ya weta ishi Ekenji abalị ya ga-eweta. Simon Ekpa did everything according to his understanding. Ihe ga-eme Nnamdi Kanu apụta. Simon did everything. Ma ọ dị mma ma ọ dị ọjọọ, Simon Ekpa mere everything of feeling. Even though no one enemy on every side, even their working one and achị ya. Apịara Simon Ekpa apịara m ụtalị a couple of times iji wọpụ ya out of the way, because I feel him no a threat to Supreme Commander Nnamdi Kanu. Ọwụ naanị ihe ndị mmadụ kwuga about him. Ị ga-asị, oh, na m na take a judgment. Oh, ihe ndị o kwuru n'ọnụ ya. But ugbu a ka anyị matara na ihe ndị o kwuru n'ọnụ ya awụghụ ihe o filiri. Nọ ihe ha chọrọ ha ka o kwuo. Ọ ihe ha na-agba ya na nzuzo ka ọ na-ekwu. Ha na-ekeri ego. Ha na-eweta ego, ha na-ekeri ego. Mgbe Simon Ekpa bịara gosichi na ya epuo n'ọdụ. Ichetere mgbe m na-asị ha gbubie Simon Ekpa ọdụ, bụ ama m na Simon Ekpa ga-akarị ha niile. Not knowing that n'oke n'ụlọ ogboro oke nọ n'ama wụkwa Madam Simon Ekpa. That at that time Simon Ekpa enweghị ofu madam. Simon Ekpa nwere one madam a na-ahụ anya na another madam a na-ahụ anya, which is this idiot a na-akpọ Uchechi Cancer. Anya ama na onye ewu the paymaster ihe niile. Enemy Nnamdi Kanu niile onye awụ onye isi. Sworn enemy. Unfinished business. Ugbu a ka anyị matara that unfinished business that has to do with divorce. Ugbu a ka anyị matara. Ana m ekwu na onye nwere unfinished business against Supreme Commander Nnamdi Kanu. Anyị ama ọnụ maka ọ sị na Nnamdi Kanu achọghị inye divorce. Ma Nnamdi Kanu achọghị inye gị divorce. Ọ gịnị mere iji inwe ike je tige divorce on your own? Because Nnamdi Kanu mana ọlụghụ ga-alụ na court. Elekwa na ebe ọ ga-eje eti divorce. Ya berukwe na ọlụghụ ga-alụ n'ala Igbo. Ihe ọ ga-emewu si ha kpọrọ ha na nwa nnụ nye ha na mma ego mkpụrụ n'isi efulefu. Which mpa this idiot ewere n'ego bịa nye His Royal Majesty si were ha na ego nnu wetere n'isi nwa. His Royal Majesty being a make man si ha biko jide na ego, jide na ya. Daga mgbe nwa m bịara ma jụọ ya ma ọ chọrọ ego, ọ chọrọ ịnana ha ego. That means officially mpa idiot eweta ha na ego. And according to her, emehụ ihe omenala. Ọ sị na the gods jụrụ ajụ. So that means alụghị alụ. Ajọ sọrọ ha, ngwanụ ebe ọ na the gods jụrụ ajụ ka anyị force the gods ka o kwere. Ma the gods okpere ekpe ma okpeghụ, aga m alụ Nnamdi Kanu. That is, the gods na-akụchashi ya na plan. Okay, ebe ọ na the traditional wedding takes in place. Ngwanụ kpọrọ nụnụ m lamanụ. Ngwanụ enwere otu nnu ga-eji eme ka ngwanụ weta na ewu ka egbuo ya ka anyị rikọta. Nnu gburu ewu ọgbụgba ndụ gị na-egbu ya mma mmiri na-eri ụgbakọrọ ọtela ga-arịkwa ndụ. That means ihe ha wụ ọgbụgba ndụ. Ọgbụgba ndụ wụ gị na mmadụ nwere an agreement, bound an agreement by the gods. Gị break that agreement, ị ga-anwụ. Nwaanyị kpọrọ na jee gị na ya eme ọgbụgba ndụ. Nwaanyị ihu jee igbu gị, nwaanyị ihu ga-anwụ. Nwaanyị ihu jee ya na ndị iro gị na-arụ ọrụ, nwaanyị ihu ga-anwụ. Ihe na-akpọ ọgbụgba ndụ. So Uchechi Cancer, Delilah, Winnie Mandela, gị na Nnamdi Kanu emeghị ọgbụgba ndụ.
ya wụ na nnụ mere ọgbụgba ndụ na onye na nnụ ga-ebi n'udo na onwe onye ga-egbu ibe na onwe onye ga-sabotage ibe then ọ na-aga anwụọ n'aka mgbe echi because ibido na 2014 sabotage even the day one Nnamdi Kanu hụrụ gị ịsabotage ya by ịkpọrọ ya jee another route. So you have been a deceiver from day one. So ị kwesịrị ịnwụ. The gods are wise. Also the DOS are wise. Today is 13th of July 2026. And I may declare that the DOS are wise. DOS are wise. And the head of the DOS, divine lady here by Christy Guinea. Christy Wong Nandotie, they are wise. They have to look into in Chike Doziemo na Madam Cancer. All those false allegations nine he buru ndị mmadụ dị iche iche. Ndị niile ha chụrụ n'ọrụ illegally. Ndị niile ha mere assassinate their character. The new DOS will look into them, including the letter against Mazi Simon Ekpa, the Prime Minister of Biafran in exile. DOS, this current DOS are wise. Agahele anya na every document niile Chike Doziemo vegetable na madam ya Uchechi cancer dere. DOS must look into it. Document niile Chike Doziemo DOS dere. Christy Warner DOS will review them. Lay legitimate ones, lay the ones not illegitimate, Maria, including letter against Prime Minister Simon Ekpa. Simon Ekpa, Mazi Simon Ekpa, the Prime Minister of Biafran in exile. DOS under Christ must look into it because all the yarika ihe mere Nnamdi Kanu ma ọkwa ihe mege Simon Ekpa. Lekwa otu Chike Doziemo na ndị otu eji na-eri Nnamdi Kanu gbakrọtele. Chike Doziemo Nnamdi Kanu jie ha oji ha fọta ya. Nnamdi Kanu jie ha oji ha enupụ isi. Okwu otu ọ dị n'autopilot. Today autopilot ndị na-apụta na-ekwu okwu na social media. Most of them are not loyal to Simon Ekpa. They are not loyal to Simon Ekpa. Enwere ndị iro si na ha wu ndị autopilot, just like otu enwere DOS Chike Doziemo na ndị chọrọ ịchụpụ Simon Ekpa. Otu eji nwee ndị chọrọ lead coup against Nnamdi Kanu, ọkwa otu eji nwee ndị lead coup against Simon Ekpa. What am I trying to communicate? Maybe I'm not yet communicating, but I will. Nnamdi Kanu is the supreme commander of the indigenous people of Biafra. And the Simon Ekpa was the disciple of the supreme commander of the indigenous people of Biafra. Nnamdi Kanu is the father. Simon Ekpa is the son. Any threat against the son is a threat against the father. Any threat against the father is a threat against the son. Any letter cancer dere which that idiot and Chike Doziemo against Simon Ekpa, it is a threat against Supreme Commander Nnamdi Kanu. The new administration of DOS must look into every allegation. Ebony neburu Simon Ekpa, nye we bubo eburu nwanketa ka ejigbuo ya. Ya wuru na enwere letter edere against Simon Ekpa, DOS ga-eweta ya gụgharịa ya, evaluate ya.
issue a retraction. Ya won heading to UN, DOS under Christ, get a new one. Ya wuru na Simon Ekpa was outside. Chike dozie man na henyole mamnelu. Madam Kansa na he pota. This ka Chike dozie take over IPOB because someone na Simon Ekpa is at the door to take everything over. And I myself, I would have joined Simon Ekpa at that time. Simon Ekpa is the son of the Supreme Commander of the Indigenous People of Biafra. Autopilot. Simon Ekpa is the head of Autopilot. Simon Ekpa is the Prime Minister of Autopilot. And Simon Ekpa is loyal to the Supreme Commander of the Indigenous People of Biafra. They are father and son. Nye unna na nwa. Imeji na egbu obi. So, otu ọbụla a ga-eji enyere Simon Ekpa aka ka ọ pụta. The father must take care of it. A ga-eleba anya na all the document. Imagine na enwere mgbo. O nwere one guy a na-akpọ achọm ịkpọ ya aha. Ebe ka Odike send na more than 10,000 voice recording. Simon Ekpa na-egbu ndị. Simon Ekpa na-egbu ndị. Simon Ekpa na-egbu ndị gegide m nchenshine m. Mgbe m bịara abịa stop ige ewu. Simon Ekpa ya na Simon Ekpa na Kanu nta na-arụ ọrụ together. Oh, Simon Ekpa mụ na ya. Kanu nta na Simon Ekpa na-arụ ọrụ together. No ha na-egbu ndị mmadụ. So wuo Simon Ekpa na-egbu ndị mmadụ. Ọ na Kanu nta. Recently ka m matara na ya na this woman na-arụ ọrụ. So ebe ka Odike na-blame this woman na-blame Kanu nta. Ama m na ihe niile eshi na ọnụ nwaanyị. So every allegation ebubo niile eboro Simon Ekpa, ihe niile ekwuru against Simon Ekpa, anyị ga-eleba ya anya. Because Mazi Uchechi Cancer, the sworn enemy of the Supreme Commander of the Indigenous People of Biafra, Nnamdi Kanu. This Mazi achọna otu oge ji akpatu Nnamdi Kanu. Ihe o mege onye ọbụla kwuru okwu ọma gbasara Nnamdi Kanu, ya send their DOS ụmụ ọrụ ya, ha achụm onye ahụ, silence onye ahụ, otu eji ha silence ya Simon Ekpa. They forge allegations. Heje fogbu ha si no Simon Ekpa gburu. Heje kpadashia gari ha si no Simon Ekpa kpadana gari. Ihe ọbụla ha mere eboye Simon Ekpa ọ nkịta na-eri nshi eze na-ere ewu. So anyị ga-eleba anya na ihe niile ebubo niile eburu Simon Ekpa. A ga-eleba anya mana ka ewe eziokwu na ewe eziokwu. Ya wụrụ na ọwụ ha eziokwu. Ebe niile DOS Chike dozie mo dere letter. DOS Christ must rewrite the wrong. Onye ziri ezi kwesịrị ziri ezi na enwe onye emegidere na a ga-eleba ya anya. And to my own understanding, emegidere Simon Ekpa. Ọwụ naanị na Simon Ekpa ka na-eme mmiri ma aṅụrụ. Ọwụ naanị na Simon Ekpa ị ga-asị na Simon Ekpa nyere m bribe. Simon Ekpa ekwesịghị imere na ihe ọma at the time o mere na ihe ọma because achọrọ m iwepụ ya in the picture, and it was a period of it was just all nwanta something emetụ ya n'obi ya eme na ihe ọma. Ele otu ị ga-eji na-achụ onye mere gị ihe ọma, that means aka ihe niile mere ga-abịa chi nsị Chineke ekpere ihe ọjọọ. This boy chiri igbu m, nsị Simon Ekpa chiri igbu m, mee je na mmiri kpere yiri ọma, jee ebe niile kpere yiri ọma, si biko kwa ihe ọbụla mere aka m anọghị ya na onye enyere m ihe eriene m nshi Simon Ekpa. Chileke arahụ na that very day. Ugbu a mụ na Simon Ekpa dị na mma. So ihe niile
oji niile information niile nyere m in the past about Simon Ekpa, ana m eleba ya anya. And ileba ya anya ga-ahụ na fingerprint nwaanyị Mazi Uchechi nọ n'ime ya. Because Simon Ekpa refused to bow to this woman. Simon Ekpa refused to be used to challenge Nnamdi Kanu. Simon Ekpa refused to be used to topple Nnamdi Kanu. Simon Ekpa is the son. Simon Ekpa is the legitimate disciple of Nnamdi Kanu. Autopilot belongs to Simon Ekpa. IPOB, Indigenous People of Biafra, belongs to Nnamdi Kanu. Simon Ekpa is the son of Nnamdi Kanu. We are all one. Anyị niile wụ ofu ife. Autopilot na IPOB wụ ofu ife. Ọ wụ ofu aboki ka anyị na-achịrị nnama. Father and son. Chineke gọzie Prime Minister Simon Ekpa, onye isi ndị autopilot, maka ọ dị loyal to the Supreme Commander of the Indigenous People of Biafra. They are father and son indeed. So ya rere Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, onye ndu ọchịagha Supreme Commander, ya dịrị ya na mma. Ya dịrị Simon Ekpa, Simon ESN, Prime Minister, ya dịkwara ya na mma. But having said that, onye ọbụla aka ya nọ n'egide a ga-agba ọzọ nọ na Biafran land. You are on your own. You are not with me. Ihe m na-ekwu na enwere nkata akpara iji paint Simon Ekpa black maka ọ jụrụ isomit to this efulefu ka eme overthrow Nnamdi Kanu. Ha chọzie ebe ọ wụrụ na Simon Ekpa dị privy to ihe niile. Simon Ekpa nọ nga ahụ mgbe anyị riri ego. Simon Ekpa nọ nga ahụ mgbe anyị kere ihe niile anyị kere. Simon Ekpa nọ nga ahụ. Simon Ekpa nọ there mgbe ego eriri ego IPOB. Simon Ekpa nọ with Nele Ofegbu. Simon Ekpa nọ with Rita Eze. Simon Ekpa nọ with Oyibo. Simon Ekpa nọ with Bridget. Simon Ekpa nọ nga ahụ. Simon Ekpa macha ihe niile. Chileke ele otu a ga-eji eme Simon Ekpa ha falsify one, bo ebubo, character assassination. Nde na anọ na Zoom na aplan na akpa nkata na ebo mmadụ allegation ha ebucha ha edeme. Ele ụda ha ihe satellite ele waves ye wave onye m chọrọ icheta aha ya, but aha ya oh that this satellite Divine Ostraman gwara m na ya nọ na meeting nga ha na planụ ihe a ga-eme m. Ha kpa ha ekpecha which this guy na ya ele ahụ ya ke na-ekpu okpu kishie Darlington was in the meeting. Ha na planụ na-akpa nkata otu ha ga-eji ihe 7 years ago ihe a ga-eme m. Ha ebido meme m attack which Nnamdi Kanu didn't say anything. Nnamdi Kanu didn't do anything even though he's my in-law. Ella Biafran child kpọrọ from England na-ekwu ihe gbasara m to Nnamdi Kanu na online. Nnamdi Kanu didn't rebuke him and said no, please leave me alone, he's my in-law. He just moved on to the issue.
Nnamdi Kanu ekelehum for mbọ mgbara na ihe ndị mmere ka ọ pụta na the first time from prison. Nnamdi Kanu ekelehum rather ihe ọ gere na ihe this idiot kwuru na m sị na ya wụ cancer. Simon Ekpa kpọrọ ndị otu ya niile si ha, do not insult the master prophet. So anybody na-ekwu ihe gbasara m adịghị loyal to Simon Ekpa, which only one idiotic, useless woman that every time you na-ekwu okwu gbasara, they are working the one of the Biafran people. Aka ji ọfụ mmụọ anọ plus mmiri anọ nọ n'ala Igbo. You have to understand that onye ọbụla dị loyal to Mazi Nnamdi Kanu, ha home ha dị happy. And then when onye otu onye dị loyal to Simon Ekpa, mona ya nwere nsogbu. Now somebody na-achọ ka naanị ya nọ na social media ka onye ọbụla na-ege ntị, ya pụta in the morning, ya pụta in the afternoon, ya pụta in the evening, because ọ chọghị ka ndị na-ege ntị jee ebe ọzọ jee gere ntị. Because onwe ihe ọ na-eme. Ihe ọ chọrọ wụ ka na-enwe chaos, ka na-enwe nsogbu. Ebe ọbụla nwere nsogbu ya jump, ebe ọbụla nwere ihe ọbụla ya jump. Hey, rubbish! Hube m one fact that idiot presented kamgbe o ji bata na social media. I've been in social media for the past 20 years. Over 20 years before IPOB. I think 2020. 2099, I bought my first computer and may create here YouTube. Name a video. I've been doing video to today. The enemies of Simon Ekpa, I like him come. Mona Simon Ekpa no do. I can't kind no at war. Go to onye, wopo to onye. God drena his. But Simon Ekpa, as long as Chuku live it, and when you have Simon Ekpa manage mem attack, I couldn't with Simon Ekpa gidibam. As a mere potanando na hishik. Having said all those things, Nnamdi Kanu woman in-law. Even though maybe okay feeling na yene kunye basram no nepotism. But as ozu shumushi in kan one nala. Onye mroji otihu Kanu nta na DOS. Otihu Emmanuel na DOS. Otihu na DOS. Mbo setri ele nde kwuru na ya n'azụ. Mbo si listen to this a flavor, listen to that a flavor, listen to this a flavor, listen to this a flavor. Oh, uzo mehere. Listen to this a flavor, listen to that a flavor. Ako setri na those a flavor abandoned him. Their working one, was the only one speaking on his behalf. On you not defending. Now I'm the one defending him for the past 6 years. And then when any idiot game him can push it in defend Mazi Nnamdi Kanu. Unless Mazi Nnamdi Kanu ga apota, anya manazi half. And when some idiot say, Master Prophet, we're going to defend you. How will I trust you? You have been accusing Nnamdi Kanu for the past 6 years. You have been accusing Kanu Ntaye. I don't even care me when I accuse Nnamdi Kanu. You have been accusing Simon Kanu Ntaye for the past 6 years. It was Simon Ekpa, it was Emmanuel Ogom Fulani boy. It's in this family of iniquity. Why Agijine wepo aha Nnamdi Kanu na France. Ogi wepo aha Nnamdi Kanu na France. So hello to anybody love Nnamdi Kanu gane aige that woman onti. These people are useless. Hello to onye obula the loyal to Simon Ekpa gane aige that woman onti. Our people are my we have brain. You like when na gba you like. Simon Ekpa in order to his disciples or to his subjects. Na mona ye enwe n'udo.
and the Chukwumana mana Simon Ekpa enwe n'udo, but only that woman onye chọrọ ka enwe war, because I think no get benefit here, because enwe war, as long as Chukwu live it, the working the one, I will survive, because enwe nuclear know-how to protect myself. So that useless woman will not make me to be enemy to Simon Ekpa. That useless woman. And ya like ye na-ekwu okwu gbasara Nnamdi Kanu, ye na-ekwu okwu gbasara enyi nwoke Kanu nta. Ke gbasara ya. But Simon Ekpa wee enyi m, mụ na ya dị na mma, enwe ihe ga-eme mụ na ya eko. Unless m pụtara declare war. So having said all those things, DOS under Chikedoziem, influenced by Uchechi Mazi cancer. Later headed today or the invalid. DOS ge lebanyanya. Today agma akpọ Kanu nta. Si Kanu nta akwụkwọ allegation niile eboro Simon Ekpa na aga elebanya anya. Lee onye wetere the allegation. Ele anya. Fingerprint this efulefu no n'ime. And fingerprint Uchechi no n'ime. Then we have to retract. We have to issue a guidance. He proven that Simon Ekpa indeed a disciple of Nnamdi Kanu, which Simon Ekpa na-ekwuye n'ọnụ ya. Onye mere na eji na-ewe iwe, ele mere Simon Ekpa ji na-asị na ya disciple of Nnamdi Kanu. I like it here. Achọghị ka Simon Ekpa wụrụ the head of IPOB. By doing that, achọghị ịkwapụ Nnamdi Kanu. Anyị ama na plan Uchechi from beginning. Because Nnamdi Kanu pụta na ndụ na isi ike, maybe he might ask for some questions. Ọ ga-ajụ ajụjụ property ya. Ele ebe ịdọmara ibu m. Ele ebe ịdọmara ihe m. Ele caution or provision ị napụtara n'ụlọ anyị nọ n'ime ya. Ele ego ya. So ọ chọrọ ka Nnamdi Kanu nwụọ na prison, so that a ga-ajụ ya ajụjụ otu ego ji mee. Simon Ekpa is indeed the disciple of the Supreme Commander of the Indigenous People of Biafra. The document, the letter against Simon Ekpa to Finland must be looked into. And I have to speak to my good friend, enyi m nwoke mụ na ya ma for 26 years, Mazi Kanu nta, ka ọ leba anya na ihe. And aga m eji oji to Barrister Lawyer Ejimako ka ọ leba anya na ihe. We will look into it. Ọ bụrụ na enwere ebe eji mejọ, I get fix here. This is the Master Prophet Young Joshua Yawins. They are working the one of the Biafran people, Biafran spiritual leader. The prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. Ekelene m ndị onye bụrụ amụma Biafra, onye dị mma, Igbo onye dị mma, Igbo onye dị nsọ, onye amụma Yahuwa, Master Prophet, gọzie anyị, gọzie ala Biafra, onye na-agwọ ọrịa, onye dị mma, Master Prophet, onye dị mma, Master, onye dị ukwuu, onye mere anyị ka anyị mma, Master Prophet, Igbo onye dị mma, onye dị ukwuu, onye bụrụ amụma Biafra, onye dị mma, Igbo onye dị mma,
Ibonye Simon di soe. is the son Onye of the amụma Prime Minister and the Supreme Yahuwah, Commander, Master Prophet, autopilot, and gọzie every to anyị be one gọzie flag. ala Biafra Common onye na-agwọ ọrịa onye dị mma Master Prophet, onye onye iro dị mma Master, ndị niile onye dị ukwuu Uchechi nọ ewo n'ahụrụ niile onye mere ahụrụ anyị niile ka na-esi na anyị dị IPOB mma Master Uchechi Prophet, ịbụ onye dị mma is truly the cancer. onye dị ukwuu Cancer anụ n'ime Nnamdi onye Kanu, buru amụma cancer anụ Biafra n'ime Simon onye dị Ekpa, mma cancer anụ n'ime ịbụ onye dị mma and the cancer ịbụ onye dị nsọ onye the amụma Yahuwah Master Prophet this video gọzie anyị ka o ruo gọzie ala Biafra ọbụla onye na-agwọ ọrịa onye dị mma Master Prophet onye dị mma Master onye dị ukwuu ewo onye mere anyị ka anyị dị mma Master Prophet. Without an alụrụ m ọgụ in the past, they will not be here today. So they must look into ihe ndị mere. Ha ga-eleba anya na the allegation eburu Simon Ekpa. Ha ga-eleba anya na allegation eburu against Nnamdi Kanu. And okwu cancer nọ n'ime ya ọ dịla suspicious. Aka ikpe mara eziokwu aka azụ na ya. And indeed enwere ikpe mara eziokwu. Uchechi Mazi is enemy to Supreme Commander Nnamdi Ezebino. Uchechi Mazi is the architect of nsogbu niile Nnamdi Kanu nwere. Architect to nsogbu niile Simon Ekpa nwere. The common enemy, the common threat na IPOB and autopilot Uchechi cancer. And we must unify together as one. Ndewo. Asabachite architect. Okanyola. Architect. Architect. Ay, Chineke. Nick was a son of him. They're working the one. They're working the one. Okay, let me get John. Nick was a son of him.